wechite udo na ala Igbo Chukwu obukelu ụwa Chukwu eze na-enye udo weta udo na ala nna m ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri n'Igbo udo n'ịhụnanya eji adị ogologo ka anyị chọba udo ndị na nke ji enwe ọba Chukwu nya ka ị ga-enye ndị Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri ego ka Chukwu ji setụlụ ndị Igbo ka anyị chọba udo mana udo adịrịzi n'aka ndị ayọ Chukwu ka o weta udo na ala Igbo Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị wee mmeke nwe izu nwa mmụọ ya n'obi Igbo ka anyị chọba udo ọ ga-aga eze amosu makakwa na n'eliro ogegeli Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị onye tala ose na-ekpuchiri ọnụ Igbo ka anyị chọba udo ndị Igbo udo maka ezinụlọ niile dị n'ala esemokwu na-eme ka nna ajụ o nwezili n'ibe nwere udo udo maka ụmụ Igbo ka anyị biri ezinụlọ niile dị n'ala Igbo ka anyị chọba udo ebe ịbagara ị ga-abụlili mmadụ na-abụ na-ese okwu udo ọ bụ na ọ bụrụ nne na nwa ọ bụrụ nwanne na nwanne udo makakwa ndị Igbo ka anyị biri esemokwu dị ka ọ bụzi ibe ofe atọ ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri ọ bụrụ ya bụ ụwa na-akwado mmebi esemokwu adịrọ mma Igbo ka anyị biri udeli na nwanne amarọzi nwanne ya enye anya ụkwụ nne amarọzi nwa ọhụrụ ma nwa amarọ nne mụrụ ya na Igbo ka anyị chọba udo a na-ekwuru ozi okwu nwa dị ala ndị ahụ bụ ibe mgbe gbogboli ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri ilo na-asị bụ nya udeli mmetọ udo maka ndị Igbo ka anyị biri mmetọ bụ nya udele ọnwụ esemokwu adịrọ mma Igbo ka anyị biri anụmụ mgbọsi gboo n'ala Igbo ka anyị chọba udo ndị Igbo ka ọ anyị bụ na nwaanyị anọdụ na nsọ na be ihe udo maka ndị Igbo ka ọ anyị bụ na nwaanyị anọdụ na nsọ nwaanyị abe ihe chọba udo ndị Igbo ya bụ nwaanyị a ga-esiri onye iwe ihe ka anyị chọba olie nwoke bụ nwoke a na-eriri onye ya ghala aghala ka anyị chọba udo ndị Igbo udo makakwa unu na nnukwu ibe m Igbo ka anyị chọba udo ndị nọmba 2 ka anyị biri tupu nwoke mee nwaanyị ọyị ilu Igbo ka anyị chọba udo ọ ga-ajụ ajụjụ ka ọ mali na o nwere ibe basi Igbo ka anyị chọba udo ndị mana tata ka anyị biri azịa na-ajụrụ ozi ajụ wee ibe ka anyị sie chọba udo ndị Igbo mgbe mmeke nwe izu onye mmụọ esemokwu na-emekwa obodo aga na naanị ibe mgbe udo maka ụmụ Igbo ka anyị biri ọ bụ na nwaanyị eje ime mkpọsi Igbo a na-eme ihe mme ya na nwaanyị akele ime bulu mmadụ udo maka mana tata ọnụ na di na-eje ime agbọọ na-ekekwa ime udo makakwa ndị Igbo ọnụ na di na-eke ime agbọọ na-eke ime ka anyị chọba udo ndị Igbo apịta ọkọ sie nye ke ọra esemokwu ọra erie kwe mmeke nwe izu onye mmụọ anya ụkwụ adịrọ mma Igbo onye ijụla asị ọsị na nọ na giresi Igbo ka anyị chọba udo ndị kwe mmeke ka anyị biri unu na nnukwu ibe mụnye Igbo ka anyị chọba ụka makakwanị ibe ndị na-asọ bebe a na-ahụrụ ahụ udo maka ndị Igbo ibe onye na-asọ nsọ bụ nya na-egbu onye ọhụrụ esemokwu adịrọ mma Igbo ka anyị biri alilegbu ụmụnna ha Igbo ka anyị chọba udo ndị ụfọdụ si na mụ rala akala aka m wejeweli udo maka ndị ka m gwa unu ọgba n'okwu kwulu n'ọnụ bọsị Igbo ka anyị chọba udo na 1996 ya ka eji wee chụba ngigigigi Igbo ka anyị chọba udo ndị ka anyị biri ya ka eji wee chụba ngigigigidi ka anyị chọba udo ya ka ndị makwueli politikal music dị denja Igbo ka anyị chọba udo ndị ka anyị biri ịnị na-anụkwu ibe nne Igbo ka anyị chọba udo ndị ọsọ mposu gbodo ka anyị chọba ebe ibuli tinye isi ka anyị biri ma ọ dị mma ma ọ dị njọ Igbo ka anyị chọba udo ndị o nwere onye na-agba arụọ ọnwụ onye nwe aghọlụ esemokwu na-emekwa obodo nweli na onye na-agba arụọ ọnwụ onye nwe aghọlụ udo maka ụmụ Igbo onye mposu na-achụ ọsọ enwere kọntrol Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri unu na-anụ ibe nna-ekwu udo maka ụmụ Igbo ifuga alaji nwamba na-eche na mbule udo makakwa ndị Igbo alaji minista ọnụ egwu na-atọ Igbo ka anyị chọba udo ndị anụmụ mbọsọ ụlọ ọka aka na eze ume esemokwu o wee nyụọ
ya ka eji wee chụbịa gidi Anya ụkwụ dịdọ mma Igbo dị ka anyị ọkwa n'ibe mmelie ka chọrọ ime m ka anyị n'egwu chọba ụdọ ndị Igbo kedu nwanne ofugulu Naijiria jaga jaga ka anyị chọba ị na-anụlibe onu ya ọkwa n'ibe mmelie ka chọrọ ime m ụda maka wee jụ na akala aka na-echukwu nyere iwu n'elu esemokwu dịdọ mma Igbo dị ka anyị ịmakwa na mmadụ ọ na-ekere ka anyị n'anya chọba ụdọ ndị Igbo ka anyị biri kama okwu kwulu n'ọnụ ga-eri isi ụda ka maka nkwụyali ya kama ibe kwulu n'ọnụ ga-eri isi Igbo ka anyị chọba ka ụdọ ndị nkwụyali ya maka ọ dị mbọsị afọ ka ịzụ anya n'obi Igbo nnekwu ka anyị chọba na mgbele ejela ogidi ya bụ mgbele ejekwela ajọ ije Igbo ka anyị chọba ụdọ ndị Igbo ụda maka oyime onye kpuchi akpa mma na ala Igbo chọba ụdọ ndị Igbo oyime akpa mma ọnụ na-eli eli na ana ọka Igbo ka anyị chọba ụdọ nwadịa na ndị ọka akpa mma ga-edo m ntị ka nke ọlụ ga akịkọ agụ yọlụ mmụ anụmanụ olili o agụ yọlụ mmụ anụmanụ olili esemokwu na-emekwa obodo aga mmụ anụmanụ onye jezi ebe agụ ya natanata ụda maka umi mmụ anụmanụ onye jezi ebe agụ ọtọkili ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị maka na anụ jele ibe agụ a na-anara ozi ụda ije maka umi ka anyị ịma na anụ jele ibe agụ a na-anara ozi ije ụda maka kwa ndị Igbo ka anyị ya ka o ji wee luzi mba ekwu ka o jezie ụdọ ndị Igbo ka anyị mbe wee jelide pụta na mkpu agụ esemokwu o wee n'anya na wee bụ ọkpa ndị bala akpa na mba agụ anya ụkwụ dịdọ mma Igbo dị onye bụrụ ozi ọkpa ndị si be agụ wee na-ana Igbo ka anyị chọba mbe wee tọdụ nwa wee sị ka onye ọdụ na ọgụgorubie akpa mma gbadịba ka nnaba ụlọ akweli izu na ọ bụrụ ọzọ ụlọ maka ndị Igbo ka anyị ụlọ akweli izu abụgokwali n'ọnwụ onye esemokwu dịdọ mma Igbo dị ka anyị kwe mmeke nwe izu onye nwunye bịa ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị biri ebulu m ikpa jebe mwa wụlụ ụda maka ndị Igbo ka anyị biri ebulu m ikpa njebe mwa wụlụ Igbo ka anyị chọba ụdọ ndị mwa wụlụ ka anyị biri n'Igbo ịgba nwa ka anyị ji achọ udo ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị biri ọkwa na ịgba nwa ka anyị ji achọ udo Igbo ka anyị chọba ụdọ ndị Igbo ụda maka kwa ọ bụ onye na onye na-ekwusi o ụdọ ndị Igbo ka anyị biri ana m ajụ kedu ibe na-ese okwu Igbo ka be anyị chọba ụdọ ndị Igbo ụda maka kwa ozikwala ọkịka ka a na-azọ Igbo ka anyị chọba onye ga-aka onye ga-aka ozikwala ọkịka ka a na-azọ Igbo ka anyị chọba mekene dịli chukwu apịta obi ewetago udo na mma ụlọ esemokwu wee were eze wee nye chi igbejuelu wee gwuo ọnwụ Igbo ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị biri igbe ọkpa ọkpọwa nọ n'ọnwa ụlọ ụda maka ndị Igbo ka anyị ya ka nji akpọ Pita Obi ogbo Igbo ka anyị chọba ogbo ọkụ na mma ụlọ ya mgbere ọkụ udo wee dị Igbo ka anyị chọba ụdọ ndị mma ụlọ ka anyị kwado igbe juelu ka ọ gaa Igbo ka n'ihu anyị chọba ụdọ udo wee dị ibe meli mma na waraba ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị igbe juelu sili mụ kene Igbo ka anyị chọba ụdọ chi ụda maka kwa n'ụtọ bi a na-ebo na m ka anyị chọba a na-eburu ọkwa na-ebu ka anyị biri n'Igbo a na-adị mba ya na mmụọ awụlụ Igbo ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị biri ebube chukwu na mmụọ awụlụ esemokwu odogwu eji eke ike na ọkụ ụzọ ebube chukwu na mmụọ awụlụ Igbo ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị barista nke dịlima na-ekiri ya ịmakwa n'ukwu nne mmadụ kpuchie ụda maka ndị Igbo ka anyị oyi m maịka ilo n'ikpe ya chọba ụdọ ndị Igbo ka anyị biri n'Igbo ọzọ ụbaka na mmụọ awụlụ Igbo ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị biri n'Igbo pape services limited Igbo ka anyị chọba ụdọ ọzọ ụbaka ya oyi m ọzọ ụbaka onye ọma ka anyị chọba ụdọ ndị Igbo ka anyị kedu kristian nwankwọ ji bụ ibe na ka mmụ anyị chọba ụdọ onye njalaka m maka kwa oyi minista na mmụ Igbo ka anyị chọba ụdọ ndị Igbo oyi mụma ike nna ejike nwe kebi ya ka anyị chọba ụdọ ndị Igbo ụzọ eghelu ezi nwa nwụ ka mmadụ nwụchara nwụcha esemokwu dịdọ mma Igbo dị ka ka anyị m kene chi ugochukwu mba ewu Igbo ka anyị chọba ụdọ gobes ugwebi nna nyelu
maka nọ ndị Blessed dị nna nyelugo n'ogwu metụ eke dị ya Igbo ka anyị chọba udo ndị Ugochukwu ogbu ebi ego na-eje lidozi Igbo ka anyị chọba udo ndị nna nyelugo ka anyị biri ogbu ebi ego na-erubeli gị ka anyị chọba udo ka m solu mgbe bili ka m solu Igbo ka anyị chọba udo ndị ka anyị biri nna nyelugo sili mụ kene ka anyị chọba udo ndị shi da makakwa judo onye bushi Igbo ka anyị chọba udo ndị akụ enwe ebe wanụ na-agụ ata Igbo ka anyị chọba udo onye bụ na-agụ ata akụ enwe ebe wanụ na-agụ ata tie esemokwu adịdọ mma Igbo dị ka anyị biri ndị meliba bụrụ mmadụ abakakwana chọba udo ndị akụ enwe ebe ndị yipụrụ ebu bịa ma abaka da maka nọ ezi udo nwanyị ndị meliba bụrụ ọgaranya erike ka anyị chọba udo ya ka eji amụ ezi ọgaranya obi ya dị salasala esemokwu adịdọ mma Igbo dị ka anyị biri akụkọ ije zụla na Igbo niile ka anyị chọba udo akụkọ ijeli mmụọ ojii bataba isi ya eze okwele ume na mmụọ ojii yipụ ebe bịamụsụ enyi ọkụ ọchịle mbọ ọgaranya yiri Igbo ka anyị chọba udo ndị ka anyị biri akụkọ ijele okwume na ntụ eke n'Imo esemokwu bababu gobes ka anyị biri oyimubugo chukwu nwamba egwu Igbo ka anyị chọba yipụ ebe bịamụsụ enyi ọkụ ọchịle mbọ ọgaranya yiri udo maka akụkọ ijele amishi bataba mmeka nwa ka ibi ihe na mma yipụ ebe bịamụsụ enyi ọkụ ọchịle mbọ ọgaranya yiri esemokwu a adịdọ ga-ekwu one yazili ibi ihe ọlụ dị mma ụlọ agbagabana ka anyị chọba udo ebu prezident Diamond Fitness Club of Nigeria ọ nọ post akụ enwe ebe echichi ejiri ga-abaka ka anyị chọba udo ndị ka anyị biri nwachidọtọ na Lagos steeti esemokwu akụ adịdọ enwe ebe oyi dị mma n'ọka etiti onye Igbo ọma ka anyị chọba udo ndị chief akụ enwe ebe ezi enyi n'azịa udo maka nọ ndị chief of chiefs ezi oyi na nnọọgba Igbo ka anyị chọba udo ndị akụ enwe ebe akụzulu mba na ashina onye ukwu esemokwu adịdọ mma akụ enwe ebe ihe bụ n'aka ọ na-ele odogwu Igbo ka anyị chọba udo ndị chairman director Ujinu Buru Dishenchi udo maka nọ chairman ka anyị biri Ujinu Money Transfer Igbo ka anyị chọba udo chairman director Ujinu Overseas esemokwu echiche ejiri ga-erika ọchịlọzụwa akụ enwe ebe ka anyị chọba udo ndị ka anyị biri ana m etupu gị ala n'azụ nwa udo maka nọ akụ enwe ebe nna enwere mma onye ga-enyere m aka ka anyị chọba udo ndị ka anyị oyi m pụrụ ịsọpụ n'ike a na-eme esemokwu nwali ọkụ n'obosi nwali ọkụ ngị ka anyị na-agụla egwu Igbo ka anyị chọba udo ndị personal assistant chief doctor biko ana-ebu udo maka deputy national president naga nwali ọkụ oyibo Igbo ka anyị chọba president general obosi united forest club n'obosi esemokwu adịdọ ọkanga obosi nwali ọkụ sili mụ kene Igbo ka anyị chọba udo ndị isi royal highness igbe chikwem udo maka nọ chikwem iwe ka obosi eze obosi tiri Igbo ka anyị chọba udo ndị ka anyị biri chifu sharks ibe na-eme esemokwu Gbọgọdọ. adịdọ mma Igbo dị ka anyị biri ọgbata ozu mba na mụawụ Igbo ka anyị sharks chọba udo ndị ka anyị biri edije udu nwankwọ onye mụawụlụ ọbịa udo maka nọ oshendo ka anyị biri oyime oshendo ndị mụawụlụ Igbo ka anyị chọba udo chi ka anyị biri Emmanuel Ndubuisi esemokwu adịdọ mma Igbo dị ka anyị baka na-agba n'ọkọchị agba n'udu Igbo ka anyị chọba udo chi ka anyị biri Emmanuel eze nwa udo maka nọ ka anyị biri oyime onowu ndị mụawụlụ Igbo ka anyị chọba udo onowu na mụawụlụ Emmanuel ngịka ọdụ na mkpọ esemokwu adịdọ mma Igbo dị kenedi m obi shi etezie nwa mmadụ agwụ Igbo ka anyị chọba udo ụtalị a na-abịa ego ezigbo oyime onye mụawụlụ udo maka nọ ka anyị biri ndị ezi oyime chukwu goziri agọzi Igbo ka anyị chọba udo ndị ka anyị biri anyị ekene chibu ben na amụta udo maka onye mbụ ndị ọka ugochukwu tubelu mmadụ nke ọbịa esemokwu oyi minista odozi okwu
obodo na-adụ nke ọbịa Igbo ka anyị chọba udo n'indi Igbo ka anyị eze anyị ajara ọgwụgwụ nnekwu eze ụda maka nọ ndị eze ndị okume na ntụ eke nyaka anyị na Igbo ka anyị chọba udo n'indi Igbo dekoloka gọọmenti n'Imo nyaka isi Igbo ka anyị chọba udo eze dula anyị ga-aba eze ajara ọgwụgwụ dula anyị ga-aba Igbo ka anyị chọba udo n'indi chief ụda maka kwa ejike oke afọ maka ibi ya ka anyị chọba udo n'indi ibe anyị ọka ka anyị biri n'indi maka ibi ya na ọrịgide Igbo ka anyị chọba udo dala na-apụ ego na mmanwụ chizọba osisi ka anyị chọba udo ọyịmụ chizọba osisi ala na-apụ ego onye mmanwụ ụlọ ya ka anyị chọba udo n'indi chi maka kwa manuel atụka di ya esemokwu na-eme nwa bụrụ na mma na mmanwụ manuel odogwu ụda maka ume chi ikechukwu azụ ọkụ ọyịmụ Igbo ka anyị chọba udo kedu oke nwa na nneobi ọwali ma oke nwa na nneobi ụda maka ume ka anyị biri n'indi isi royal highness igwe ụda maka kwa Peter Alugwu ka anyị biri n'indi eze mmoso na mba ugwu Igbo ka anyị chọba udo n'indi Igbo ka anyị biri ejike ogbojula ego aka na mba ugwu esemokwu edi win junior ka anyị biri n'indi o sili mụ kene gị anya ụkwa dịdọ mma Igbo dị ka o anyị sili mụ kene gị o eze amosu Igbo ka anyị chọba udo egbenu na-esi ibiye ọnyụla mmiri na mba Igbo ka anyị chọba udo n'indi eze amosu tụva nwoke ime ka obodo gbalịkọ ọsọ ụda maka ndị Igbo asị gị tụva nwoke ime ka obodo wala ọsọ esemokwu igwe Peter Alugwu ogologo ndụ na-arụ isi ike ka m na-akọlụ gị n'ọfọ ana m ekwurozi okwu ego n'inweghị ego ọmụma ụda maka nọ ndị chi ka anyị biri n'indi ikechukwu okonkwu bi ya ka anyị chọba udo n'indi eze ọmọkọ ka anyị biri n'indi eze ọmọkọ na nnọkwa Igbo ka anyị chọba udo n'indi Igbo ka anyị ledi n'oyila gas limited Igbo ka anyị chọba udo n'indi eze ọmọkọ bi ya kwemeke ekele gị Igbo ka anyị chọba udo n'indi chi ka anyị biri n'indi ọ bụ nneme mbe n'azụ Igbo ka anyị chọba udo n'indi welime jide ego n'aka na Igbo Igbo ka anyị chọba udo n'indi ka anyị biri n'indi oyime jide ego n'ala Igbo Igbo ka anyị chọba udo n'indi oyimu kristian n'okechukwu amaechi esemokwu aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa na ogidi ụda maka onye amụma ndị chukwu tele Igbo ka anyị chọba udo n'indi ka anyị biri onyinye chukwu nyere gị karịrị akarị ụda maka ume ka anyị biri onyinye chukwu nyere gị dị ọtụtụ ụda maka nwa m aka ekpuchi ọnwa mmegbu a na-anara ọkwa eze Igbo ka anyị chọba udo n'indi chi sitivi narị nze chukwu ibe esemokwu adịdọ mma ọnwa global na diamond club anya ụkwa dịdọ mma Igbo dị ka anyị biri n'indi onye ukwu na ọka adịla gị Igbo ka anyị chọba udo n'indi Igbo ka anyị biri n'indi chi oke eze nwaka ka anyị chọba udo n'indi ka anyị biri ezi nwa eze nwaka mụchala amụcha ụda maka ma pụrụ ite akọ n'Imo steeti nya ka isi wee bịa esemokwu adịdọ mma Igbo dị ka anyị biri n'indi chi bụ onye kwele ọhụrụ a Igbo ka anyị chọba udo nwa n'indi polisi ka anyị biri n'indi oke alụsị ụmụ anaghị ọka ụda maka nwa polisi ka anyị biri n'indi alụsị na ụmụ anaghị ọka ka anyị chọba udo n'indi Igbo ka anyị biri n'indi oke alụsị ụmụ anaghị ọka Igbo ka anyị chọba udo n'indi Igbo ka anyị biri senior pilot ndị ka nna bụ Igbo ka anyị chọba udo na Yongshank Road odogwu na-agba aka na-agba Ivory ka anyị chọba udo ọ na-agba Abidjan ka anyị biri n'indi oke alụsị ọ ga-adịlị gị mma ka anyị chọba udo n'indi Igbo asị m ojije ukwe na gị mụ na-egbu nne gị ka anyị chọba udo n'indi Igbo ka anyị biri n'indi ị na-eje eje na Igbo ka anyị chọba udo n'indi chukwu kwụ gị n'azụ onye na-enye mmadụ nke ya ka ọ dị. esemokwu na-emekwa ụda agana n'Igbo mmụọ ogbenye na-ebeli ga-ebele ụda maka ume Igbo ka anyị biri ndị na-enyela aka karịrị akarị ka anyị chọba udo n'indi Igbo basi ojije ukwe na gị mụ na-egbu nne gị ụda maka ume Igbo ka anyị biri na polisi ọnọ ga-adịlị gị mma ụda maka gwa ndị Igbo oyimụ nwa polisi ọnọ ga-adịlị gị Igbo mma ka anyị chọba udo n'indi Igbo ka anyị ego onye na-eme ka esi emela onye ọzọ esemokwu adịdọ eje
mejeje na Anya ụkwa dị ebulumekwu wee lalachi ka nje kene Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri Prince Ike Amaechi Igbo ka anyị chọba udo ndị nwana ya eze nashi nwa gidigidi nashi Uda maka nwee Rasmus nashi odumejeje ka anyị na-akpọ esemokwu dị Ike Generator Nigeria Limited Igbo ka anyị chọba udo ndị nwana ya eze biye bịa na nepe wele ọkụ Uda maka nwana ya eze o nwezikwala ibe a ga-emeli mụ Uda mana nepa na-enyerọzi ọkụ gbata mgba na hiti egbue nwanne gị nwana ya eze onye ji malụ obodo eme na ngana chọba udo ndị Igbo ka anyị biri ebulu mikpa jebe mbele ọka Uda maka ọzọtoni nweke ozi kpanda n'ọka ngịkọ ọdụ na mbọ Igbo ka anyị chọba udo ozi kpanda n'ụmụbele ọka chief executive Igbo ka anyị officer chọba udo ndị Igbo Phoenix ka anyị biri Phoenix guest house na Sokoto ka anyị chọba udo ndị Igbo Uda maka the big T battery Nigeria ka Limited anyị chọba udo ndị Igbo ka anyị biri eze ndị Igbo na Sokoto udo ndị Chigbo Ọzọtoni Nweke nke Igbo ezi Igbo na Sokoto ka anyị chọba o nwere onye na-esi gị nkọ nke Igbo ezi Igbo na Sokoto udo ndị Igbo Uda ma gị gwakwa ndị Igbo kaba mụrụ anya n'ugwu kaba nwee ịhụnanya ebe onye nọ ya lụta nwanne ya Uda maka ụmụ Igbo ka anyị biri n'ife mela agwọ ọkpụkwa mgbasa agwọ niile nọkọta ọnụ ịma na o nwere onye ga-eme Uda maka abalị m ndị ọkụkụ na-akpa nri anyị ubi akọkwa nri ya na eju na abụlụ ọbụlụ nke ilike Igbo ka anyị chọba udo ndị ndị Igbo ka anyị biri ife meli emega anya ndị esemokwu adịdọ mma Igbo ka anyị biri ife meli imi mela anya Anya ụkwa dịdọ mma Igbo ka anyị biri ka anyị welelewe bili ka anyị chọba udo ndị Igbo ka anyị kwe mmeka nwa izu onye mmụ ya na oyi Igbo ka anyị chọba udo ndị mmana na be nna m Uda maka ebe bịala ije gana mbele n'ọkalịa n'ubi ọbụla ahụ esemokwu adịdọ mma Igbo ka anyị biri sinetọ ukwe mmeka nwa izu nwa mmụ Igbo ka anyị chọba udo ndị filosofa egwu ebili the youngest physician na-egwu Uda ebili maka na ndị Igbo ka anyị biri ihe odozike ndị Uda maka ndị Igbo ka anyị biri nwanne m ma chọọ bịa esemokwu adịdọ mma Igbo ka anyị biri ma chọọ nwanne m nwunye ya dị ebido ego ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri nwanne m onye mgbosi izizi bịa Uda maka na ndị Igbo ka anyị biri ihe odozike Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri udo Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri ka anyị chọba n'udo ka anyị chọba udo ndị Igbo Uda maka kwa ndị Igbo ka anyị bili n'udo Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri obodo ọbụla udo na-adịrị adị Igbo ka anyị chọba udo ndị Igbo Uda nne maka m kwa ọganiru a na-adịrọ ya Igbo ka anyị chọba udo ndị Igbo ka anyị biri ofu mmadụ a na-ekwere obodo agha